Igbo nweme ekene m unu na-anọkwa ọfụma ọka bụkwa nwunu nwaanyị Ngozi Mmadụ jiri Igbo Amaka TV na-ewepụtala unu ozi a. Ndị be anyị mmadụ sendịlị m vidiyo kịta nsị ka m kwuchi okwu tupu ntinye elu ya. Ebe a kịta bụ ndị Yoruba gbakọ ebe ha na-ewe iwe ihe ndị Igbo na-eme ha na ndị Igbo analụsigo ha na ha nwezi ebe ha nwere ha wee na-akpọ ndị isi ha dị iche iche ka ha bịa napụta ha n'aka ndị Igbo. Nke na-ewezikwu ha iwe kịta anụnwa bụ n'otu ebe ha nwezila a na-akpọ mechanic village ka ndị Igbo folu ntutu wee taa sị na ha ya eji ego gbawa ha aka wee nalụ ha. Tupu m bịagodo n'aka ndị be anyị bụ ebe ọbụla ha nọ anaghị alụkasị ya ka m gwagodo ya bụ ndị nwa n'okwu maka na ndị Igbo abụrụ ndị na-eme ka ndị Fulani bụ ha bata n'obodo gị ha egbuo gị bichie ụlọ gị bichie amaghị mba ọkwa na unu na-ele ihe unu akpọsị ya ahịa onye Igbo abịa onye unu ego unu elesie ọkwa unu si unu chasị unu na-eme n'One Nigeria unu afụgoni anụ ndị be anyị ndị One Nigeria na nwere ihe dịka One Nigeria because na agbara m ka gị na mmadụ ya sị na unu si ofu obodo pụta ịbịazie na ebe obodo anyị sịkwa na ọ bụ nke gị ịlụzikwo ihe asị gị na ekwesịrọ ibile ebe asị gị na ekwesịrọ unu afụgozinu na ọkụ niile a na-eje na-amụ na shọpụ unu na Lagos na ọgbara aka na iwe wegide ha otu wegide ha otu a apụta ha ebe ahụ unu na-azụ ahịa a abịa ha amụ ihe ọkụ ndị be anyị a sị na mmadụ na-ejebe mmadụ ejeje akụ flawa ka anyị hapụ na ịdị na-aghọgbu onwe anyị n'ihe anyị na-aghọgbu si na mmadụ na anyị bụ One Nigeria, there is nothing like that. Ka anyị hapụ na ịdị na-ege ihe ndị a na-akọla anyị na Igbo dị landlock na nwere ebe anyị nwere ana anyị nwere nke anyị nwere nke ndị be anyị zulu ka eme ego niile anyị na-eji eje akwachi kanalụ Lagos akwachi gọta ha akwachi mmiri niile ejula ebe ahụ were na-alụ ihe ndị anyị na-alụ ndị be anyị ọ bụrụ na anyị sonye na ana Igbo ya emepe ọ bụrụ na anyị mepe ana Igbo ndị ọ dị ka onwe ha ụzọ ha ga-esi wee bịa golo ahịa ịfụ na ndị a ga-achọ ụzọ bịa golo ahịa ndị be anyị biko ka anyị neluo n'anya ụlọ a sị na agbụsigbo otu lọmụla akọ ihe emegokwu anyị na Naịjirịa ka anyị amala ihe Ojukwu ka a sị na ọ belakwa mbọsọ bịa mepe trade fair still up to today ndị be anyị achọbaghị ịmala ihe n'ihe niile na-eme anyị n'ala Igbo ka m kwụsị n'ebe a ka ọ dị na mgbe ọzọ. Any other state kí Ọlọ́run bá kó ràn wá lọ́wọ́ àwa nìkan ní Yorùbá we are the only Yorubas in Ladipo as a whole living passing mechanic we have more than 13 different workshops in Ladipo to Akinwumi extension to Igbolowu extension to Alhaji Amusa. All those places have been taken over by Igbo people. These only remain for only Yorubas and the Igbo people. They are now telling us they are going to use millions to remove us. They are going to remain here forever. Please, the people of Lagos State, Tinubu, Baba Agbalagba, the Jagaban of universe. The Jagaban of universe. Please, Mechanic Village. That mechanic village or Dualadura remain as a mechanic workshop. It's under power line. It's given to us by the former governor of Lagos State, Alhaji Lateef Kayode Jakonde. Kudos to the man. Kudos to the man. Kudos to the man. That's my contribution to the press. I am appealing to Yoruba leaders. Yoruba leaders, are you sleepy? No. Are we sleepy? No. In a grand where we suffer for, our grandfather suffer for, our father labor for, somebody will come from outsiders because of money. You want to sell our name. It's not done everywhere. Remember tomorrow. Please, Mr. Jagaba, with honor, with respect, I want you to use your name, your power, your logistics. Please save us from this mess. If somebody will come from outsiders and tell us that they will use money to send Yorubas. Yoruba, we have much today coming. Where do you want them to stay and work? We are not hooligans. We are not an armed robber. We are not a tout. Many of us have suffered more than 10 years to gain this our practice. And when we get this our professional, where do you want us to practice it? And then I want you to remember, when the time of campaign, many of us, we left our wives, we left our children, we slept in this workshop where there's plenty of mosquito. And that time, don't forget, you have done a mistake with our leaders, that since then, you will not suffer us. This is stubbornness. This is stubbornness. I am appealing to our Jagaba too. Obasanjo, I know if you are aware of this, you will rise up for a fight. I know if you are aware of this, you will fight for us. That's only you can fight for. Mushi leaders, hey, remember the ground.